Amaka bụ ihe m mechara and o nyere m obi aṅụrị nke ukwuu. Ihe m na-ayakwa ụmụ nwaanyị ibe m ụmụ nwoke gba mbọ na-egba dị Amaka ha amaka and o nyere anyị aka bupụta aha Igbo anyị. O nyere anyị aka gosi anyị na ịbụ ndị Igbo nyekwuru asụsụ anyị aka maka na onye isi anyị bịara chee echiche wee si na gịnị na asụsụ Igbo anyị n'ala onye ọbụla na-ekwu ịfọrọ ife anyị si so mana anyị bịara chee echiche si na asụsụ anyị ma nna dịka omenala ndị Igbo. Ndị Igbo ibe m ihe m na-agwa unu bụ na ịbụ onwe Igbo, ịbụ nwa afọ Igbo, ịma nje n'obodo ndị ọzọ mụta ihe ndị ahụ na-eme bunatebe gị. Dịka ọmụmaatụ, ndị Hausa ama nọkọta sụwa Igbo, Yoruba ama nsụ Igbo, ihe ha na-asụ gị bụ be ha. Biko anyị bụ ndị Igbo ka anyị jisiere n'ike ka anyị gbaa mbọ mụta n'asụsụ anyị. Ọ bụ ebe ọbụla ị nọ mụta ka esi eme gịnị esi asụ Igbo. Igbo a na-abara anyị uru. Mbụrụ onye Igbo isi Igbo aga m ama na ịbụ nwanne m. Ebe ọ bụ na nnọ kwuo hei isi Igbo sị hewo obodo m na m na-efu ụzọ aga m asị hewo na-ene nwanne m ka nje kwurie mana ị na-asụ sopre ma mmasị m Igbo nwanne m ma mmasị m ọ na ịbụrọ na-atụzụ na-atụwa gị egwu mana ị na-asụ isi ọrụ asụsụ Igbo aga m asị gị o nwanne m nwanna m dịka obi m anwa na-aṅụrị n'afọ nwanne m. Anaghị ihe na-agwakwa ha na-agbasi ike bụ biko anyị ya ka anyị na-ayọ unu jise n'ike n'asụsụ Igbo anyị sụakwa na ọ ga-adịkwa nna anyị na mma. Ike na abụ aha m bụ Amaka Ebe, abụ m onye Enugu steeti na Nkanu. Ị nọ n'ebe a na-akpọ nne na be nna anyị amụma nọ na be nna m na be nna anyị nọ be nna m na-akpọ nne ịbịala ije dị ka ibusisi anyị ajọ ife. Abazina